dịka ụzọ esi ekene ndị mmadụ n'ime Anambra State maka ntinye oke ha iweta ihe ịga n'anya n'obodo. Highstone Global University, Texas, USA na njikọ aka n'ọrụ Ultimate Destiny Uplifters Foundation Africa gara n'ihu wee chie ndị mmadụ echichi nzere mmụta Doctorate bụ ụmụafọ Anambra State mmadụ 10. Eme convocation ahụ bụkwazi nke a nọ na ya wee guzo campus bụ ụlọakwụkwọ nke mahadum ahụ n'ime Anambra State ma bụrụ emewere ọnọdụ na Senator Uche Ekwunife Center dị n'Ọka. Faith Onyemauche n'ebe ahụ. Mgbe ọ na-agwa ndị natara anya bụ award okwu, onye ji ọkwa president na nya bụ mahadum bụ Prọfesọ Azubike Odiete na onye vice chancellor ha na Afrịka bụ Prọfesọ Valentine Ihekwumere kwuru na ya bụ ugwu ha kwanyere ndị a bụ ohere iji gba ha ume n'ọlụ ha na-alụ ọkachasị na ihe gbasara agụmakwụkwọ, wee kwuo na agụmakwụkwọ na-enyere obodo aka n'ịga n'iru. Ọtụtụ ndị nyere nkuzi na ya bụ emume gụnyere Dr. Smart Ezuma na Maazị Chinedu Nwaọnụ kwuru na ọ bụ naanị ndị na-alụ ezi ọlụ iji nyere mmadụ n'obodo ha aka ka ha na-akwanye ya bụ ugwu, wee kenekwazie ndị akwanyere ya bụ ugwu n'ezi ọlụ ha na-alụ. Ndị natara anya bụ onyinye awọdụ gụnyere Reverend Tochukwu Ubezuọnụ, Oriakụ Onyinye Chiekwu, Oriakụ Victoria Okonkwo na Oriakụ Nkechi Ofedu toro ya bụ ụlọakwụkwọ Highstone Global ka ha si nyochapụta ezi ọlụ ha na-alụ, wee kwee nkwa na ha ga-ejisi ike na ya bụ ezi ọlụ. Ndị enyi na ụmụnne ndị natara anya bụ onyinye ji ohere a wee kpere ha ekpere ka Chineke na-ebunye ha enu. Site na Ọka, Faith Onyemauche n'akụkọ ụwa ABS.